anyị kpụrụ nwanne anyị nwoke a na-akpọ Emenike anyị nọchisi egwu ndị be anyị bịakwanụ ka unu nụrụ njinji na-eji n'Enugwu-Ukwu. Emenike anụnwa a na-ekwu maka ya ọ dị ndụ ka ọ nwụọ na bịanụ ka nkọrọ unu ka nya bụ ife anụnwa si wee mee, maka na ndị anụnwa na-eme ngagharị iwe akọchaghị nya bụ ife ọfụma ka ndị mmadụ ya aghọtakwa n'ife mere ebe anụnwa. Emere ka ndị mmadụ mata na onye ifuru na ana n'oche na afa ya bụ Emenike Ndibe na ọ bụkwa na onye Enugwu-Ukwu na vileji a na-akpọ Osili nke dị n'Enugwu-Ukwu na Anambra steeti. Na nya bụ Emenike bụkwanụ papa mmadụ na ọ na-anụ nwaanyị na o ji ụmụ ise na ọ na-azụ afịa n'ebe a na-akpọ bypass nke dịkwanụ na Nkwo Enugwu-Ukwu. Emere ka ndị mmadụ mata na ebe 3 weeks ago na-enwere otu nwoke a na-akpọ Okwudere onye nke eji happèned wee mmadụ na ọ na-alụkọ ọrụ wit ndị anti-tout na ọnyanwa bịalụ n'ụlọ afịa ebe Emenike anụnwa na-azụ afịa wee bịa kpụrụ ya andị na okwu ọkwa n'ife Emenike merụ o ji wee bịa kpụrụ ya wee narie wee jebe n'ụlọ ọrụ fa na ọnya ka a gachalụ wee sị na nya bụ happèned kpọrọ ndị ezinụlọ be Emenike wee sịfa na fa bịakwa n'ọfisi fa ka fa bịa kpọrọ Emenike na Emenike na ike na-agwụzi ya na ume na-ekolopụzikwana ya na ọdụzikwa wiiki na fa bịakwanụ ka fa bịa kpọrọ nya bụ Emenike wee na-akọwa na otu onye na ndị be ezinụlọ be Emenike bụkwa na ife jelu n'ọfisi fa ka o jekwanụ kpọnata Emenike ka a kpọrọ ya jee ụlọọgwụ marakwanụ na o nwere ife na-ayị ya n'ọkwa ya ka fa ruru ebe ahụ na afụlọzikwa Emenike n'ọfisi fa chọọ Emenike enu chọọ Emenike na ana n'ime ọfisi fa na afụlọzikwa ya fa wee jụbazie happèned na ya kedụkwa n'ebe Emenike nọ. Happèned wee sịfa na ọ malụkwa ife fa na-akọ na fa malụkwa ebe fa kpọsara Emenike na fa jee kpọrọ na fa kedu onye gwalụfa na ọnyanwa bụ onye bịakwanụ n'ime afịa ebe Emenike na-azụ afịa wee bịa kpọrọ Emenike na ọ bụlọkwa ya bịa kpụrụ Emenike na ọnya ka ejezi wee jụba ndị mmadụ ma ndị nọzi n'ime afịa mgbọsị ahụ nya bụ happèned bịakwanụ kpụrụ Emenike wee na-asị na fa nọ mgbọsị ahụ kolokolo n'ihu fa na-efifie na-abụ happèned bịa kpụrụ Emenike n'ebe ọ na-azụ afịa na si kedu ka o si wee pụtakwazie nke ikpeazụ anụnwa na-asị na ọ maghị ebe Emenike nọ na ọ malọkwa ife fa na-akọ ọnya ka a na-akọwazi na nya bụ happèned na-asịzi na onye ọbụla ya asị ya na ya kpọpụta Emenike na ọ ya akpọrọ onye ahụ wee tinye n'ime ụlọ mkpọrọ na ọ ya akpọrọ onye ahụ wee kpochie na ọ malọkwa ebe Emenike nọ o nwekwa na ife ndị mmadụ anyị afụfọna na ndị ebile egbe na mma ka fa wee na-echekwaba obodo wee bụzie n'ọdụkwa ka ọfa nwa ka ndị obodo na-ayazikwa na nke ikpeazụ a na ife a na-ajụzi kịta bụ kedu ebe Emenike nọ kedu ndị bịa kpụrụ Emenike nya bụ Emenike ọ dị ndụ ka ọ nwụrụ anwụ na ọnyanwa bụ ngagharị nke unu fụrụ ndị nya bụ Enugwu-Ukwu na-agagharị wee na-asị na fa chọrọ ka akpụ ife Emenike nke ụfọdụ n'ime fa na-asị na ọ dị ka nya bụ Emenike ọ bụrụgo onye nwụrụ anwụ nke bụ na ndị ọrụ nche anụnwa na-akọfusizi akụkọ ka fa wee kpuchikwana nya bụ ife ka e ghara ịsịkwana na aka fa adịkwana n'ife dị na ọnwụ nya bụ Emenike ebe anụnwa n'ofu fa na-eme ngagharị iwe ka fa nọ wee na-akpọ aka na-achị Anambra steeti gọvanọ Chukwuma Soludo na-akpọ ndị ọrụ nche niile nọ na Naijiria ma ndị ọrụ polisi ma ndị ọrụ amị ndị ọnụ ruru n'okwu ka fa bịa jụọ nya bụ nwoke a na-akpọ happèned ka ọ bịa kọwaa ebe nwanne fa nwoke bụkwa na Emenike nọ maka na ife fa na-agwazi fa na nya bụ ife edoghokwafa anya unu ya egekwanụ ntị ka unu nụkwanụ ngagharị iwe ndị Enugwu-Ukwu mere mana ife a nkọrọ unu ka nya bụ ife si wee bido fa akọghị ebe anụnwa maka na ebe akịta anụnwa bụ ngagharị iwe ka fa na-eme unu nenecha ife a ka ata ikwu ọnụ na nya bụ okwu na-anụkwa wee na-asị okwu a ka wee na-amaghị eji wee jụọ ụmụahịa kedu nke bụ onye e nyere ọrụ ka ọ na-echekwaba obodo bụ ihe egbe bụ ihe mma o werizie na-emegide ndị ahanyere ya n'aka ka ọ na-echekwafa ndị Fulani nọkwa n'ime ọfịa fa afụghọfa n'ije na-akpụkọta ụmụnne fa na-egbusisi ọ na-abụzi na ụfọdụ ji maka ndị fa na fa na-eso okwu wee banyezie n'ọrụ nche ọ ya bụ ebinyefe egbe ka fa gbuo nwanne fa nalụfa na obi fa ma ọ na onwere ana a na-azọ ma ọ na fa akọrọ ọnụ ma ọ na fa na-alụ okwu nwunye fa anya ka ọ ka fa jelarịwa nwunye nwoke ka ọ gịnị ka ọ ka fa jelarịwa ụmụ nwoke ka ọ nne nwoke ka ọ gịnị kedu ife nwoke mmadụ gbochidoro fa ya eji wee chebe echiche ka fa gbuo nwoke mmadụ ma ọ kpụrụ nwoke mmadụ unu akpụrụrụ ya ka unu jekwubara ụmụ ya ite ka atịnọ iti ụgwọ akwụkwọ ka unu akpụrụrụ ya ka unu jelarịwa nwunye ya o ebumnobi unu ji wee jekpụrụ ya ka unu gbuo ka unu hapụ ya ka unu mee gịnị kedu ife nwoke mere unu ndị mmadụ nọkwa na-ekwu ife asịntị na-asị gọvanọ na ya na-erukwa anya na ndị obile egbe na mma na ọgụ na ọlụfa na-alụzikwa nke ikpeazụ adụzikwa ka ọrụ mmegide onye ya na nwanne ya nweziere okwu ozinye ndị na-alụ ọrụ maọbụ onye ahụ ewere maka na ya na nwanne ya nwere okwu jebaa n'ọrụ nche ka ebe ihe egbe ebe ihe mma nye ya pawa ka o wee na-emegide ndị vileji fa na-emegide ndị ọ na-achị ife a na-afụzikwa na Anambra steeti na nke ikpeazụ ọ karịkwara akarị wee sị ka m butere unu nke a biko nu kedu ife ọdụ unu ka ife happèned nwa ji wee jekpuru Emenike
ka o gbuo ya ka ọ hapụ ya. Nke ọ na-agọkwazi agọ na aka ya adịghị na ife mere Emenike, ka ọ sị na ọfụ na ozi Emenike, ka ọ sị na ọ maghị onye Emenike bụ. Mana a na-akọwa n'ọgụ ujekpụrụ, ị na-aga agọ na ọhọgụ ujekpụrụ, ịmalụkwa ebe ịdọbara ozu ya na ọ bụ na unu egbugwe, ibupụtara ya ndebefa kafa jekwa, ọ bụrụ na ọ dị ndụ ịgwa ndebefa n'ime ụlọ nga unu ji ekpochidofa, gwakwanụfa ife nwanne fa nwoke mere unu ji wee jekpụrụ ya. Amakwa m nke bụ na ya ejekpụrụzi mmadụ kịta, anyị ekwu ife onye ahụ mere, anyị afụzi onye nwa asị na ọ nọ n'aka fa. Ife nke a na-akarịzikwa akarị, ka hapụ unu ka unu gee ife fa kwuru. Biko anyị na-achọ ka anyị gwa gọọmenti ka faụdụ izela anyị nwanne anyị nwoke ndị akụodo bịa kpụrụ nwanne anyị nwoke. Anyị na-ekwu ka agbapụtara anyị nwanne anyị nwoke ndị akụodo kpụrụ, anyị nwabụ iwe anyị abata aba anyị kpụrụ nwanne anyị nwoke a na-akpọ Emenike. Anyị na-achọ isi na-egwu si kpọtara anyị nwanne anyị nwoke. I thunder. You provide one night with Emenike. Emenike confirmed on us, and I thunder must pay for this. I don't have to do anybody. I plan to go back. I was under so far. I know. Enugwu-Ukwu I know. When I have here, when I have Enugwu-Ukwu I know. I just end that called a bomb model. Huh? Ka mbute ndị ntịkọta ọfụma. Ndị ntịkọta na-agbara agha egbe. Anyị ka anyị nọ.